Dr. Sylvan Ebigwei bụ foye ihe ndị Igbo na-amasị nke ukwuu. Ọ na-emekwara ndị Igbo ihe ọma. Ọ bụ ofoye so n'isi na ọhaneze ndị Igbo. Iyase ya bụ onowu na ọkwanam bụ afọ Igbo na-emeta ndị Igbo mma nke ukwuu maka ihe ọma ọ na-eme na Nigeria nakwa Africa gbaa gburugburu ka Nigeria ji tụọ ya ugo MON. Ọ bụ Dr. Sylvan Ebigwei bụ isi sekpụntị nke hibere otu okwe chess na Nigeria gbaa gburugburu. Ọ bụkwa dibịa bekee n'ihe gbasara eze. Ndị ọrụ aka ya zụpụtagoro n'ihe gbasara dibịa eze karịrị akarị. Asị ka ekwube ya chi ga-eji chi ga-abọ. Ọ na-eme ihe ndị ọma ndị ọzọ dị iche iche. N'eziokwu, Iyase High Chief Dr. Sylvan Ebigwei bụ ofoye n'ihe na-akwalite omenala ndị Igbo nke ukwuu. N'eziokwu, ekwube ihe o megoro chi ga-eji chi ga-abọ. Dr. Ebigwei bụ ya bụ President Emeritus nke Aka-Ikenga maka na oge ọ chịrị Aka-Ikenga ọ chịrị ya n'ụzọ pụrụ iche. Iyase na-akwalite omenala ndị ọkpanam nke dị n'obodo Delta steeti na-akwalitekwa omenala ndị Igbo gbaa gburugburu. Ihe ọ na-eme pụrụ iche maka ihe ndị a na ihe ndị ọzọ ka anyị ji zonye ije wee jee gbaa ya ajụjụ. Anyị jụrụ ya ihe dị iche iche, o kwukwara uche ya. Lekwanụ ka anyị na Iyase nke ọkpanam High Chief Dr. Sylvan Ebigwei MON. Lekwanụ nkata anyị na ya kpara. Iyase, ofu ihe gbara ọkpụkpụ imego na Nigeria asị ka ekwube ya bụ iso na ihe ndị hibere chess na Nigeria. Abịakwa n'ihe gbasara ọrịa eze, ndị dentist na ihe ndị ọzọ, ihe gbasara health o doro gị anya ọfụma. Mana ndị mmadụ wee na-ajụ unu apụzi n'akụkụ maka na oge enye gị MON tube gị ugo Nigeria MON o so n'ihe nyochasịrị aka mbụ unu gbagoro Nigeria. Gịnị mere na ndị gọvanọs anyị na ndị ọzọ agaghị akpọta unu ka abịa hazigasị ha? Gịnị ka unu si kụzie n'akụkụ na-eme ọkachasị na health ebe gị wa ma ama ihe gbasara health na sports? Mba, ịmagofu anyị nwa n'ọhaneze, ịnọrọ n'ọhaneze ị ga-adị ya political, ịma play politics. Ndị gọvanọ ịmasị na ya kwuru nsọ onwe ndị members of ọhaneze because na fanụ na ọhaneze anwafụ dị ya value ewere ọkwa nyefa moto n'ime the president neck of ọhaneze. Anyị nwecha ndị ahụ so mma nkwe na anyị ọkụ n'ụzọ ndị gọvanọ ọkụ n'ụzọ. Ndị gọvanọ na-anwụ ikefa ọhaneze mana ịma ife sitere ike. Ọ bụrụ all the governors na-anwụ ikefa mana ndị na-anwa na-enekwazi dị ya home branch ọhaneze anya atansi ife dịkwa anyị mkpa atansi enye aka iji efu na ọhaneze headquarters there. Ị ga-afụ mighty headquarters of ọhaneze Rochas Foundation na-alụ ọhaneze from the Igbo is big with 2 amphitheaters on both sides. You know, it's almost completed by Rochas Foundation. So, I'm not going to make here. Come on, everybody may say, no, no one is go n'esi. Atang for ndị Hausa na-eme ife fe don't go there. Ndị Yoruba na-eme ife don't go there. Mana wetazi ya n'ọhaneze anya dị afọ ya. So ọ bụrụ sọ gọọmenti nye gị ife, gọọmenti ga-ala ka ịkọ control. And anyị bụ ọhaneze, anyị dị independent because all the members of NEC o nwere onye bụ obere anụ, o nwere onye ị ga-asọ na agụ na agụ. So anyị adịghị ayọ ego
ọ na ife aka anyị ga-eme ka ọ dịrị onye iru maka onye azụ mma ihe nọ na gọọmenti ije gọọmenti tinye ka ọ dịrị onye ọbụla mma ọ bụ ka ọ dịrị so anyị nwe mma so ụmụ anyị ji ego fada apụta ilo identify anyị enyere ọha na eze aka ka edozi anyị Igbo ka ndị Igbo nwee ezigbo afa na Naịjirịa ka ndị Igbo bụrụ ndị eji ama atụ na Naịjirịa ọ bụrụ so enwe ego ndị anyị achịmasị lụọ ka ya na-eme efe bịa tụọ akụ agaghị aka ndị few people na enyi ya wee eweli ya tinye n'akpa nwere onye ọba na ụlọ anyị agaghị apịchi ha na-ajụ gị maka ndị ụfọdụ na-ewere ngozi ndị ọzọ ịgbasiri mbọ ike n'ihe gbasara chess nke Naịjirịa ugbu a ịrụkwara ọlụ lụsie ike ka na-alụkwa na-enyere ndị ọbụla na n'ihe gbasara ndị dentist kọtụgoro anyị maka ihe chess a na ka isi bido na mbọ ịgbara na nkenke ka maka na ewe ndị na-etonite na-amabeghị ya ndị ọzọ na-eji anara ngozi ya ndị agbaghịkwa na ụmụ Igbo na-emekwa ya na ha na-emerikwa mana anyị chọrọ ịmatụ ihe gbasara ka ichi bido ihe chess a. Ife dị na chess bụ na ịmago asị mmadụ nwa obele nwa enwe nwa ọ na-agbaghị ncha ife onye ọ ga-abụ n'ụwa na-abụkarị oge ọ na-agba ife nọrọ biya nso ya bụ the environment iwelu nwa gị tinye n'ebe ndị na-ezu ori nọ o nwere 50-50 chances of izu ori eweli ya tinye n'ebe ndị dị mmadụ anyị ga-adị ife dị na chess bụ na anyị pụta oge anọ na akwụkwọ na ụmụaka na-azụ chess ọbụlụfa na-akacha fa na-ama ifere nne o nwere ife a na-akpọ intelligent quotient IQ nwata na-azụ chess ka o si eri uru ka o si eme ife ka o si asolve problem na-adị faster and better than ụmụaka ndị azụ chess. Then we should do all this research work. We discover that chess in yellow marker, Aka, and my in yellow faka, now my own. Odin marker, Odin as a practice college, and some ever can know chess. Since at that school, I put in the school fees because right from secondary school to university, the chess. Because I this year I go first or second. And they'll go what the what an government in Eliaka, no scholarship. We to have for I sit down. Remember my standard 6 na ENDCs are those days. And the Ogawa moved first, but some distinction at the whole of Abakaliki province there, 1959. So, Mbatian PC, Dokwa first. I need to be among the first set, and then scholarship, and they went to our home. So, minding their man, fast chess, they're better off than getting out of chess. Because of it, Nyaka, Bokoma University Chess Association, I was the president. Again on a medical school in Diarra. Lutz. Again, Pota. And I told you I made Nigerian Chess Federation. Mungo, Emurum the charisma, Emurum the outreach. So we meet young man who are not Popeyes or people. But before their money, I'm a JB as a small boy. I need to get the chess, which is the FIFA and the other. I don't want nothing. Nasulere about people. I has with the chess. So total I know. I need to form Nigerian Chess Federation. I think go ahead. I am the Netherlands ambassador because the embassies, I know Japan has also chess at the embassies. Cuban embassy, Russian embassy, Netherlands embassy. I
and the ambassadors are now church. So from there, I'm on the So the Netherlands ambassador was here, Delmark, Abobaka, Unisindi, Doburinine, the World Chess Federation, Professor Aka-Ikenga of Nigeria. That what happened as a Kibo, Nigeria also. Harriman, Dr. Nesinko, I spoke about former Nigerian Chess Federation, and you made it by a Kibo, Nisia, and Yahoo president, before president of the Chess Federation, Mon Apollo, Odabo, who are secretary. Never kind of much about that. Ogo Kibo, what happened, Dr. Ezife, Aka-Ikenga, local president of the Chess Federation. Ogo Nyama Posa, Mon Apollo, Uluzie, the African will start the Chess Federation today. So, my friend Meko Mera, Mukuzli Akesi as a chess, who's in the Air Force. And all my one neighbor, the Chess Federation has been 10 years, government table over here. So, Mera was the Minister of Sport. The first thing more important was saying, Doctor, this is your chance. Go and form your Chess Federation, let it become one of the associations of the sports commission. It was a cancer Dr. Victoria Zokolia for Yabana, Admiral Ian Lafa, Yabana, Pokova, and Abula Chess Federation, Bulu the fourth chairman. So from there, we have not looked backwards. Okay, not there, and a former African Chess Federation in Libya, Gaddafi in Lanyaga. I went to Libya, got them. Because I can't is World Chess Federation in Switzerland. And the Chan, Asana and the Libya, but I found the Uganda. Only Openzus is there. They say, we better. So in the Libya, valued my work then, through them, and I formed the African Chess Federation. And I was the president for so many years. My friend too, in London, Anna Boya Raymond King, the grandmaster. I enjoyed Valletta and Malta 1980, and I formed African Chess Federation. Young Abul president, Young Abul vice president. The Queen of England honored him with an OBE award for forming that. You know, so. Today, through my hard work and others, not just me alone, chess is scoring multiple medal events in African games. Chess is a multiple scoring gold medal event in Nigerian sports festival. Also in Nuga games. So I in chess all these three sporting groups till today, because of it, every country in Africa, every state in Nigeria with the chess association. You know. Oh, yeah, I say could be in a very the dentist. And dentist in a postgraduate medical college. Before, they put out from medical school. I'm in England. Royal College of Surgeons and rest of with fellowship. After you have finished your medical course or dental course in Nigeria, during the time of Obasanjo, a former National Postgraduate Medical College of Nigeria for the training of consultants in 14 disciplines, medical disciplines. Surgery, ONG, rest of them, medicine, internal medicine, and rest of them, dentistry. So even at postgraduate medical college, I knew 14 faculties then, under a decree established by Passenger. So through that college, I need trained consultants locally. You know, I'm resident doctors. Resident doctors are our students.
That is doctors that are undergoing 4 or 5 years training to become consultants. They are the resident doctors. So we started training them locally here, But the training practically is based on teaching hospitals and medical centers. But the college coordinates that training. So back for a long time, secretary, then later became faculty chairman. And during that time, I was able to propel the training of family dentistry in many institutions in Nigeria. And most of our products today are professors, they are consultants, they are heading hospitals. So these are some of the things. Yes, I was asking Kube Ihimegoro, and Jonathan Jopota Gnoga, MON, the Hendos, Ekube, Ma, yes, I heard that thought of now. Ego Tarihan in a walk or Machahan in Manaka Jusu Menanike. Abena Opanamugua, away I gave Basara Omenan, in a rich enough, in a making in a Basara Omenan. Manofodo ndidi kage na fere sorondo cha wena gini yere ge monka kai na pechia everything na bokano upbringing and from the home in Sylvan. My father because in 1910 my father was a headmaster. 1910 and 1910 school educated many communities in Nigeria. So, and at the same time, all the Ebigwei traditional issues. So, I'm going to give you I want to know. Yeah. You can make a nine. So, now I did Ebigwei tradition. Although I'm quite Christian, because my father was baptized by Reverend Monsignor Zappa. Zappa Fabondi with Catholicism in Nigeria. So my father was baptized on Christmas Day in 1903. So even though not an Ancestral Christian, even honored by the Pope, he still maintains certain traditional issues that does not bother on fetishism, anything fetish, like a long morning. So all these things I am not seeing here. So about today, I'm a yes. Let them go come out after 15 years research on the culture and tradition of my people, about 200 pages. So I must say all these things, because the man is no, I just Osha Kachifo. No matter how the best life can never be the bush good night. Chineke gozegi. Aga the reggae master. Aga the